Awa chileke bakwago. Ebe branga be pasumi. Lanya, lanya, lanya. Lanya kwe hunu here izaga thread of divinity. Amam divinity English. Amam divinity English na alube kweti rona. Izaga thread of divinity. Still dia koge. Uka ha na egbu nwa nkata. Izaga thread of divinity nwa bingo. Then dia koge. Iriwe ukwu iri. Ele honu gi megekwen like this. Ugbu ebra na. Awu iri ka iriwe kwen na. Mberi ka mmiri. Then ele he mege onu nga. Ebeliwe. Ele hija megara ma onu nga. Guess me ebeliwe. Emege kissing van nga. Mba mega mono. Ele hija amepụta gị araga nga. Ah? Enwehu. Ịdọsọ bịa nọgide emewe ọnụ. Ah? Sometimes ejile ma amị ọnụ. Sometimes ejile amị ọnụ. Ya wụrụ nga mbịara imeghe ntabi ka ebere emere m ọnụ. That's emere gị eme. Sị hụ ụmụ nwoke sị emefụta m ire. Kpala kuku. Mba. Nnụnụ Owere. Ịbịara nga bịa emegara m ọnụ kpala kuku. Kpe kpara ihu kwa olu. Dem you. Kpe kpara ihu kwa olu nnụnụ a na-eti. Ihe ji bịa nga amegara m ọnụ. A na-ekwukwe gị na-amịpụta. Amega mmụọ na-emechighị m emechighe. Imechige. Then eleghị ire gị ji emejọrọ ma igbirigbe ọnụ nwa bingo. Aya tewe fona na la bilion toge la azụ. Iche ndị na-ere agidi white. Hey! Chineke na meshato Chineke agbago kuma bingo. Fashion wewe wiku. Ayim nika. Meshe window ahụ. Okay, I will tell her here. I will tell her here. Maybe I know him when I'm able to. Don't come here, gave him Mamoka. Why you want boys brigade? Don't come here, gave him Mamoko. One boys brigade called boys cat. I be Kulanga gave him Mamoka. You go tap at the knock and they jab left, right. Turn also. Where I reverse it, yeah. Hello, when you don't share last. But what's what? And you don't share not to try. You can have a jama like this. Elaine, you don't share not to try. You can have a jama like this because you should drop on a neck here. Early morning. Then the lady can get you for the Marco and you don't share a neck here. I'm out one. Mahu. Attention. Come on, face it back. Attention. Now what? Am I have attention? Attention. Chileke get back on at least. Attention. Okuga onde meshi. I'm on organ. Attention, I'm on organ. Oku onde meshi wa bingo. Attention, the guy will go. Every gising bawle potragege mo. Meslata tokuga. Close it. Look at. Okuga mwe close up. Ngani negro gabi. Ahiji bianga bi the phone. Get board the 10. Kuga de meslata te mesla. Tukuma azu Otele no konye gra toilet toto. Da were phone o. Divine.
ma ị ga-ekwu aha Igbo gị na ma gbalakwughị aka n'otele anya Chinenye praga bezara m define ewo define okwu ga emechilata ngadi na anyị ghere oghe bere nga bịa gwa m sị ewo define bere nga bịa gwa m sị ewo define ga onye nyụrụ nshi drọpụrụ na neke bere nga bịa gwa m sị ewo define ịbịa nga ga na-amịgharị ọnụ ihicha hit ahụ na mmemme ekwubi okwu n'isi bere nga bịa ihichara m hit chesa ọlụlụ di na nwunye wee ebe ị ga-efeta ya na-atọ gị shuga kpam shi emeghe gị nga mkpa ọchịrị nga chesa ọwụ swit ahụ na bara nga ezara m define ichesa ekpete happy marriage na ekpere bara nga ezara m divine onye charismatic aha Igbo gị Chinenye onye Achilike iji akwa ụra mba elu ọ dị taa gị na di gị biri elu oyi ga-eche ka opu ụzọ nwụọ ọ gị ga-anwụ ka ya ya nwa gị pụ ụzọ anwụ Chinenye bracket onye chọrọ ahịa di ya pụ ya ụzọ nwụọ ịmara ya echi gị na ogbe ọ daala gị ị na-asali m ụka stret onye aka odo ọya nwa ga-epụ m nsọ amụ ọya mere ụkwụ ha na-emechi aya nwa ọ ga-ewe lọta ya ga-ewere otele tagbuo demana ya nwụọra gị na bed gị lawa mmụọ gị kọntinu from onye nebo m onye enyi ihe mere na asị gị atenshọn ụkwụ ga na-emechilata ọkụkọ Igbo ọya nwa kebi shira na ya na anyị Owerri ebe na Owerri Ọjị iwu onye ebe kwanụ Ugwuta ebe na Ugwuta Agba ebe na Akwa Ụmụofeke gịnị ka ị na-arụ ana m adụ akwa dụwa n'ala Igbo Imo steeti mmaga na mpaga ha dị ndụ mpama anwụọnụ nna gị nwụọna na gịnị gburu nna gị ọnwụ gịnị gburu ya ahụ arasighị ike ya jọsọ nwụọ ahụ arasi ike ya jọsọ ọkara nka nwụọ 65 ndị akụgburu ihe akụgbu na mmụọ ọnwụ famili ọnwụ ndị mmụọ na-akụgbu ya kụọ ya once ya alawa ị mụọla nwa mba elubole di mba ị gala n'ụlọ nwoke mbụ gị na ya nọ ga-echere na ike ya alama mba ije eyi bra enwere pantị gị pụrụ epu mba ebere gị ugwu otele achapụrụ ihe ụtọ dị ya n'ime ị na-eme omenala ka ị na-eme ihe ụka nwere onye ara agbaga na famili unu mba ị nọrọla otu a gị mee shekele kenye mbụ ọcha sọ gị were ojii kemgbe ekwuto emere m mgbe m dị obere ị mere ugbu ị toro ihe m jụrụ gị ajụ m gị ịdị obere mba iji agbakasị ọnụ mba ị nọrọla na nrọ gị hụ akpati ozu mba eji eri gị ọrụ na nrọ mba ụmụ nwoke ole tarala gị 3 atamahụ gị iji anyụ mba lekwa mkpa iji anyụ
come on, meshlata to go in a meshlata to attention on Kitty Melling. Bampi Janyo. Only at a praying or the another. Bampi Janyo. Midwife who could trade for just the very wicked. The working on Daniel Lanyo. Mba. Cola dragon ba. Nelanya ba. Ichankete cookie. Kite cookie na gaman can nebo. If I are to cake yangri. Frankapia mba. I love me Daniel. It would a lot telegram, not do the machine every time he can on a machine. But when you can on a machine in stadium or Mojano. Yadwadwa. Nazo machine, Ganazo Aquara, Nazo Aquara name here, Mamma, I wish I'm at the mother. Ibranga Begums, Wapakana immigrant or no. I'm Pijano. Is a gachine on your noba. He gave one on a gay backer and the yard. Listen, I told him that touchy. When I went up at China, I won your noba. Babono Wuno Nashra. Brangale Hanya Miri, Nelly Mayanga, Nelly Maya here, Palakuku, the Wemayanga. Elegant. Oh, the mother, no, Telegap Haggy Motel now. Telegatama, the white, Haggy white. Genotype for her. Blood group for her. 4+. One number. 081 62 84 2145. I want to know cause someone now. I said them you if you are here for interview, get serious here. You wouldn't know who put you like a bag of coke. Mother need to forget no one yet. I think I'm going to who you for interview. No, as my bag wagon no cover Jim. Why no rub racket one yet? A woman you rubber. Then a lady bring a big one so I won't retire single mother. Okay, we'll retire the single mother. Then I must say, Hela retired, the lay about go. Up front, I can baby. Huh? Up front, I can baby. A baby. Oh. Front, a bella go front. I'm up front, I can baby. Front, I can baby. Hey, ya Kurotunga, give your gap. Okwane, I did a mother and step yesterday. Rather go left. Oh, did a mother and step. And my lot and get a man to the mother, but you shook. I mean, I put them yesterday. I want to move by Jim and I'm going to move home Jabaco, a baby. A moronyo him one catch or a baby, a moronyo him one. Eh, Dana Macana on a park. Oh, yeah, moron. I don't wear motor, on your week or on your epilepsy. Oh, them don't know. I'm on Momo 13. The letters I am Romole. Irinato. Iriaka pack or a brugepu. Imana, Ian is a meek. Now sometimes mucha. We can be 2 weeks, maybe the Coamoko. Wait, Elengana Tagagi here, or one Molocano and the Shatagagi because of the key. Yaki, Pardon, Wemoga, a Bemuronyo, him, I dig it, our packet. Damn you, Chilaka. If he live in front of a gay people, then they let it Pianga. Jemma Cochana again, the Munahamene, I'm a moyen at him. Come Cochana gay with you. Many maybe. I sit up, sit straight. Sit up. I'm not there. As you come, I'm not there. Oh, I'm not there. Hey! You joking? You we so we can hear Bemneto. Ukwezi can your job. Kiku ikugumu tashimodel. But epilepsy or for your epilepsy. Oh, my feet. No. So, Bemneto,
9 years ka m bido tawa. 9 gịnị? 9 years. Ọkwa m na-eji aka m asa ha mewe m o. Ọkwa onye Agị repa. na-eji aka gị asa ọbara nkịta nọ na family unu. Na ọmụma gị ka isi n'aka weta kọmpa gị. Ọbara nkịta nọ n'ụlọ unu ọwụ mma gị ka ọ na mpa gị ka isi wute. Ndị ara buru ibu mana nke nne m mana nke nna m. Saka maka ọdụ. Awụ nwa amụrụ n'okporo ụzọ. Ise? Amụrụ m n'okporo ụzọ. Ọ na-Aba ka ọ na Owerri ka ọ na Abakaliki ka ọ Asaba. Le nga nọ mmụọ gị. Aba. Ebe Renwe ahụ n'okporo Renwe ahụ. Ebe Renwe. Ka nọ mmụọ gị. N'okporo Renwe. Anyị mana Renwe na-agbashi ike. So nwa ọbụla mụrụ ebe a ga-agbashikwa ike. Ọ ga-anọ n'ọgụgụ. So ebido m my sister Lanya bọsọ ụzọ gee ntị. Enwe mgbe m ga-emegide kpọrọ nwoke Igbo kpee na and the worst part wee sị eji eme ebe nwoke m chọrọ. Ike iji mọdị nwoke m chọrọ. Juna mọdị ke m chọrọ. Adịka chọrọ m dị fresh. Wele ụdị nwoke ị chọrọ. Okay, achọrọ m nwoke bụ body odor small. Nke nwere m. Lee ya. Nwoke bụ body odor. Ọ ga-enwe ntakịrị. Ahụ itue. Na ezi aga na ọ ga na-enwe mouth odor. Ha jụrụ eju na comment section ya nwere ndị ke na Italy from Italy ndị ke je eme shọrọ. Mba. Ihe nyere m ndị Italy nọ. Ọ mụrụ onye ara m akpọrọkwa onye ara. Kenye m dịka aka na-akpa ndị a. Body odor ahụ dị okay for you because you need ndị vu body odor ebe ahụ gị na-ewe ebe a na-anyụkarị nshi. Chineke agbaghị ọkụ nwa bingo bara nga bịa onye ebebe o. Good afternoon. Chotun ga nọrọ this girl yiri okporoko. Chotun ga nọrọ ahụ akụkpọcha gị. Branga bịa agagara m iche hia. Asị gị Chotun ga nọrọ ma ya mebute gị hia. Promise wedding gown on can the camera now. Think I'm joking here. I'll bring you down here. I want to look. Don't joke with me here, my bingo.